ka ndị ọcha na-enye anyị ụka ka ma na-enye anyị ego mana ama nọ ndị ọcha nyere anyị ego otu a na-asị gị na Igbo fụrụ ego n'anya ndị ọcha nyere anyị ego the first ego ndị Igbo bụ ụzọ wee yuzuo bụ ego a na-akpọ kedu onye maalịa kedu onye maalịa ndị ọcha wee gbaba ụmụ anyị tọnụba ụmụ anyị against our forefathers bido serala anyị asị gba anyị na ndị nna nna anyị ba na ba akpala alụ gba anyị na ndị nna nna anyị ba na ba agbulu ejima o nwere any single village na Igbo ị ga-agba m na ba ọ bụ na ba agbulu ndị be anyị egburu ịgbada m egburu ejima ọ bụ na egburu ejima na bunu ma ndị be anyị bili bunu ndị mali history bunu ibe ndị be anyị na-eme mgbe abụ bụ na ba anyala anya ọ bụrụ na ewu na-amụ nwa na-abụ ewu na-amụ ejima anụmanụ na-amụ ejima onye mụzi ejima ifele emebi ya mana ịma mgbufe na-abụ ọ bụ na emele na bụ na ikwe na ọ na-abụ onye mụ ejima ndị yutu ekunye jere ebe onye piricha ebe onye ọkpụpụta ejima gbuo gbamụ ebe this is a fabricated story. You know people are used against India you know people are used against Gaddafi Osama bin Laden. This is their strategies. This is something they use against your ancestors and you are believing them. Night here and they no ka bo una wotara the meaning una na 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 eji sword. The night here bo soldiers for they recruit. They are recruiting soldiers. I think in the night of St. Augustine, night of St. Lucy, night of St. Matthew, night of this. Warlord governor recruit to the case. I'm not here to make what on against them also. Can I use our children against us? But it did not turn out again. Makanani mesele. Rapoziara, there was a local where we niani. Magana seven and nagi chili night. In a chapter one day work chili night. Mabgana go watch chili night. The Malisi night ishi. Malisi night ishi. So this is how the whole thing now come out. Ndi no wa weje we waleta warrant chief as before now. Femeski enina. Ba we waleta warrant chief. Ba we ruwalu nyanyo ofu police izizi. Imalo police izizi. O wende tolu police. O wele police izizi banyala ina Igbo. History kan na call giver. Go and ask about it. Acho mga malu ndi malu history. O wele ndi izizi no before police. Dalumia kadondema. Thank you, Kotoma. Kotoma otolonto. Ndị a na-eji batin. Maka na ndị ọcha na-atụ egwu inyere egbere. So ibe enyere bụ batin, osisi, otimbodombo ka enyere. Ibe eji wanye Kotoma otimbodombo bụ ka Kotoma general nataliva task. Mana before then, ka ndị ọcha na-enye anyị ụka ka ma na-enye anyị ego mana ama nọ ndị ọcha nyere anyị ego otu a na-asị gị na Igbo fụrụ ego n'anya ndị ọcha nyere anyị ego the first ego ndị Igbo bụ ụzọ wee yuzuo bụ ego a na-akpọ kedu onye maalịa na comment section. Ọ bụrụ ego ayọrọ bụ the second currency. The first currency anyị use bụ gịnị? Ọ bụrụ okobo, ọ bụrụ ọtọlọ, ọ bụrụ penny. Ego izizi anyị usuru bụ ego mgbọdambụ denye ka ịkụziela ụmụ gị. The first currency of Igbo anyị mere anyị introduce bụ ego mgbọdambụ. Ego mgbọdambụ na-adị ka cowrie, mana ọ na-ebu ibu, ọ na-aka ebu ibu. Ya bụ ego mgbọdambụ, ya bụ ego izizi anyị use. Mana anyị use ya aka, then anyị change it to cowrie. This is the cowrie ego ndị mmiri. The reason ba ji wee nye anyị cowries. Ọ bụrụ cowries ka ba na-eyuzu bebe mana ba abịalụ be anyị ọ bụrụ na anyị yuzuru cowrie as ego ndị mmiri ọ nwere ba iji ego mana anyị na-eyuzu anyị na-akpụ ya ego agali ovu ego ndị mmiri ka ọ bụ maka na ọ na mmiri ka a si eweta ya cowrie ya na ọdụ ka eju ọgwe mana ya anụ dị ebe a ịmana anụ ka ọ bụ ọ na ọdụ ka otu a mpịalọ ma ejuna ọdụ otu a ka alụ ihe a dị mana obi na anị mmiri so ndị be anyị na-eyu akpụ ya ego na ego ndị mmiri ka ọ na-aza n'aba gali ovu ndị mmiri sị gị na ị ga-akwụ ụgwọ na ihe enyebe ego iwelebe aja edewelebe sịwa na ịkwụgo ụgwọ ahụ so ndị ọcha bịa fụ ụdị value anyị nyere deten
they now change to it. Wee gwa anyị use be nka wee meela anyị introduce wee gwa anyị na ọ bụrụ na ba ya enye anyị ebe anyị chinyebe ego ebe a. So kụziere anyị otu esi use ego anyị introduce anyị to it maka na tupu ndị ọcha abịa ebe anyị na-eme mbụ bụ trade by barter. Ọ bụ na ebe a ka m chọ mbịa nye gị ebe a inye m nka otu a ka anyị si eme ya. Ọ bụ na m bụ dinta mmute nchi ma m chọrọ ji n'aka gị mbọta njụọ gị ọ bụ na m ebunye gị oke nchi gbara agba ji n'ọnya ka ihe ekponye m ezi mgbaka mkpọ gị G6 msị gị mbakwa ya G6 ịmakwa ihe bụ oke nchi makwa afọ nta wee bụ oke nchi ya makpokwe m G6 oke ji n'ọnya kwa ọsị gị na ọkwa mba ji ọwale ọmachi ọlụgodi mba ji ihe ebunye ọsị gị na G15 ezi ya mbakwa ka ihe na-ekpe gị G15 unu abageni gị na o wee ka obie na G10 obunye gị oke nchi ikpolu G10 ịghọtago otu unu nwa ga isi wee na-eme ya from time immemorial before the coming of the missionaries. Ndị ọcha wee gwa anyị na anyị yuzuru ego anyị wee yuzuru ezi ego mgbe anyị bidozi wee yuzuru ego anyị wee sizie na ego ayọlọ kọda amalụ the third currency. Onye amalụ the third currency ego mgbodamgbo ego ayọlọ kedu nke bụ third? Ego igbe ụfọdụ n'ime na adụrụ this thing said ka kụzielu ụmụ gị ndị ochie enwegwebe ya afọ onye ya akụzili gị o. The third currency bụ ego igbe ego onu na-adị ka mgbaaka na-ewu ọ na-adị ka mgbaaka ego igbe ya bụ the third currency before ejebezie penny ma penny na afọ nke tọrọ na atọlọ ma sịsị ma kedụ ma abịa wee gaba wee bata to kobo wee si kobo tọrọ naira ịghọtago wee si otu ahụ wee gabazie. So otu onunwa ka anyị si wee bido mgbe ndị ọcha jizi wee n'anya ọbụna ba anọbatago ọfụma ka wee introduce wela anyị ndị kọtụma wee bido wee bụrụ law enforcement ndị ọcha and onye na-enye ebe na-analụ command n'aka ya na-ana command n'aka ndị ọcha bụ warrant chief bụ the chief warrior. Bepozue balụrụ chief warrior the warrant chief niile wechalụ cell na beba. The first police station ewelụ bụ warrant chief office. Police station izizi bụ na warrant chief na be warrant chief ga-etili ya ebe a ka cell dị ndị kọtụma na-ejeli ya anata task. Warrant chief wee mebezie na ọ bụrụ na ịkọta ube n'ugbo iwetalie nke ya ọ bụ na iwetara ozie ndị kọtụma jeje jide gị. Then emegidere ibe a ewee luo na 1929 jesacha ebe a na Google 1929 ka o lulu ndị ọcha wee nagide anyị task anyị na-emezi maka na ikwezi etibe gị ife ndị kọtụma ikwezi bụ ezuru ego ozugbo mgbe n'azụ kama na o nwere ndị be anyị ada eje abata be anyị na history be anyị o nwere onye a na-akpọ Anikwu Ogbu na be anyị onye ime ndu ka ọ bụ onye ogwugwu etiti ịgbarịa m aza mgbe ndị kọtụma nọ na be anyị bụ ịgbarịa m na be ejere obi ya bụ ovu mbọsị banara ụmụaka task maka Anikwu Ogbu bụ iruo nso gwere mmagbuo gị beli gị isi and so many of them ndị na-eme odogwu onwe onye na-eje bịa even warrant chief ama nje nwubi eje stọpụli ọnụ warrant chief of that moment a na-eje bịa agwa Anikwu Ogbu nyakwuo task. So ndị be anyị wee kwugide task ndị kọtụma na warrant chief na ndị ọcha wee mee mechie meeting wee sị na ụmụ nwaanyị ga na-akwụzikwu task. History ka m na-akọrọ gị ibe anụnwa mmelụ na 1929 browse it, go to your Google, use your Google. 1929 ofu nwaanyị a na-akpọ nwaanyị nyelụ nwa onye kedụ mafia na Aba. Ofu nwaanyị a na-akpọ nwaanyị nyelụ nwa na Aba
wee kunye ebe ọ na-ele asị na ewu ka ọ na-ele ewu na ibe ndị ọzọ bụ wee bịa afịa ndị kọtụma wee bịa bịa wite onye ọcha asị na a na-anị ya task ọ gwara kọtụma nagideli ọkwara wee sị na wido ka ọ bụ na di ya nwụrụ anwụ kedu ebe nye ya esi wee weta task na ibe anya na-ele ka nye ji azụ ụmụ ya ndị ọcha persist ya na ọ ga-akwụlịla ụgwọ ndị ọcha persist ya na ọ ga-akwụlịla task nwaanyị ya na nwa wee jideta ovu onye ọcha amaghị m afọ onye ọcha bụ elotazị m afọ ya wee jideta ovu onye ọcha wee bulie wee nibe na asa nwaanyị ya na nwa buru ibu wee buli ike wee nọdụ ya na wee nọdụ onye ọcha n'elu nọdụ onye ọcha na-eti onye ọcha na-eti ụmụ nwaanyị ndị ọzọ ndị kọtụma wee chọ ka ha jee tibe nwaanyị ya na nwa ihe ya ụmụ nwaanyị ndị ọzọ niile ndị nọ n'abịa gwọ nwasị ndị kọtụma n'elu wee tibe ndị kọtụma wee tibe ebe kọtụma wee zọba onwe ha azọwa kọtụma niile wee vuo oko then riot wee bido na 1929 na Aba ka riot bidoro na Aba ndị Owere wee bido nkeba ụmụ nwaanyị ndị Owere wee bido nkeba ụmụ nwaanyị ndị kọta ekpena wee bido nkeba ụmụ nwaanyị ndị ịkọta ọbasị ebidogwo riot ụmụ nwaanyị Gala ebido riot ụmụ nwaanyị Boni this current place a na-akpọ Boni bido riot ka aba niile bụ ndị Igbo ụmụ nwaanyị niile wee bido riot ndị ibe a bidolu na 1929 exactly na November ka the riot bido wee bido riot ba niile wee tibe mkpu ma ndị gbara ọtọ ewejebe na ọfịs ndị ọcha wee gwebasa na ba ga-ana wee gwa ndị ọcha ba naba barapụrụ babebe babụrụ ụka ba naba babụrụ ibebe niile naba na ndị ọcha na-achịba ọchịchị nchigbu so ụmụ nwaanyị pụta ndị ọcha wee mmegide ka ba wechie ndị ekwechie ndị aba na-apụta everyday ọ na-eme increase everyday ọ na-eme increase ọ sị na according to the history ọ sị na ndị anụnwa pụtagide wee na-elu ebe 50,000 persons gbochi ụzọ ada aga aga bemechi ụzọ ada aga aga fe na-eje na ọfịs ndị ọcha dị iche iche abatala etili anya mụọ ya ọkụ sịba naba ndị ọcha wee megidibe ọkwa ebe ndị ọcha wee open fire on our women ndị ọcha gburu ụmụ nwaanyị anyị kacha mana ụmụ nwoke anyị ewegova n'ọlụ so ahịa ekumeku kwesịkwara ịkụnye ọzọ mana ekwensu ndị ọcha eburughị ya n'abịaba many of the ekwensu dị n'obodo many of the amaji ọha dị n'obodo many of the ogugu dị n'obodo many of the alụsị dị n'obodo ndị ọcha ezulusi ya n'ochi so there is no spiritual power to wage war against ndị ọcha anymore. Ndị ọcha wee gbaba ụmụ anyị tọrọ ụmụ anyị against our forefathers bido sebala anyị asị gba anyị na ndị nna nna anyị ba na ba akpala alụ gba anyị na ndị nna nna anyị ba na ba agbụrụ ejima o nwere any single village na Igbo ị ga-agba mụ na ba agbụrụ ọ bụ na ba agbụrụ ndị be anyị egburu ịgbada m egburu ejima ọ bụ na egburu ejima na bunu ma ndị be anyị bili bunu ndị mali history bunu ịgbada m egburu ejima wepụ na ịgbada m isi na ịgbada m egburu ejima ibe ndị be anyị na-eme mgbe abụ bụ na ba anyala anya ọ bụrụ na ewu na-amụ nwa na-abọ ewu na-amụ ejima anụmanụ na-amụ ejima onye mụzi ejima ifele emebi ya mana ịma mgbufe na-abọ ejima bụ ibe ifele ibe ị ga-eme bụ ịmụọ nwa ịma nla gị ka ime ka ndị mmadụ ma na ịmụrụ ejima ikulu ofu kupu ọsọ gị igbu igbu ọ gbasara mmadụ ọ bụrụ mmadụ nobody send you ọsọ gị ikuli eji ikwu nne gị ọ gbasara anyị o nwere mbọsị ọbụla Igbo mere riot sị zọgbu Enyimba ọ mụrụ ejima Enyimba ka igbu onye Enyimba o nwere obodo ọ melụ nobody no place in Igbo land did that ọ bụ na emere na bụ na ikwu na ọ na-abụ onye mụ ejima ndị yutu ekunye jebe ebe onye pilicha ebe onye kpọpụta ejima gbuo gbamụ ebe ọ. This is a fabricated story, a fabricated story against our ancestors. Our ancestors it's a typical lie.
Onwere ebe onye gburu ejima na be anyị. They use it against you. Onye ka some Christian people they use today. Asị ya ndị Igbo ise ga na chi azụ na menana ka ebe okwu ejima. Onwere onye gburu ejima. Nobody kill ejima. Egburu ejima ni any place in Igbo land. Ọ bụzi na egburu na bunu, na-ekwu na egburu na bunu. No ndị bunu gburu ikuzi n'Igbo. Stop generalizing it. Stop generalizing it in egburu ejima. One your child melody too much, you believe one history, all that against your ancestors. Egburu ejima, oburu ebute ejima si ni yara po bana abo. Ndị mmadụ abịa gbuo onye. O mere ana, o nwere ebe ọ bụ na egburu ejima. Ọ bụ na igburu ejima, ọ bụ na mpaga igburu ejima, mana mpaga igburu. Ọ mpaga aba no nya gburu, ikuzire no ndị Igbo. Asị gị na Mary Sanson stop the killing of the winds na Calabar. Not an Igbo. Calabar, ka ya kwụsịrị ogbugbu ejima. According to them, Calabar wee ga-eme investigate ọbụla asị. Asị oge na Mary Sanson kwụsịrị igbu ejima na Igbo arịa mụ. Calabar ka o kwuru. O kwuru Igbo arịa mụ. O kwuru Anambra. O kwuru Imo. O kwuru Abia. O kwuru Ebonyi. O kwuru Delta. O kwuru Enugu. Na ebe ka o kwuru. Ebe ka o kwuru. Kedu ebe ọ kwụsịrị igbu ejima? Calabar. Kedu ka isi buli ebo ndị nna nna anyị n'isi? Kedu ka basi wee buli ebo ndị nna nna anyị n'isi? Onye papia gburu ejima, nye kwuo na papia gburu mmadụ. Ikwuzire na Igbo gburu ejima, Igbo egburu ejima. Tapụ ibe ndị ọcha kwuru. O nwere one thing na ị ga-ama about this. Ndị ọcha na-abụ check ego mamali Idi Amin. In the history, ndị ọcha bịara dala anyị na-agba anyị na Idi Amin na-eli mmadụ. Mana today, according to social media, ewepụtara a video ebe Idi Amin na-ekwu si na ndị ọcha na-abụwa achọ kaba rule be gị by force. Ọ bụ na ejo ewepụta propaganda against you. Ewepụta propaganda against you. When ị na-ebu caliber ị na-eli mmadụ na ndụ, kwenye ị na-egbu mmadụ, kwenye ị na-eni mmadụ, kwenye ị na-achị ọchịchị nchigbu. Ibe ọ bụ ibe ba yuzulu against Idi Amin wee gbuo onye. Ibe ọ bụ ibe ba yuzulu against Gaddafi wee gbuo onye. Osama bin Laden. This is their strategies. This is something they use against your ancestors and you are believing them. This same propaganda they came with against your own ancestor. You believe them. You are now waging war against your ancestor. The same thing about against Idi Amin. And get Burkina Faso. Because for that man, no, before Ibrahim Traoré. Against Ibrahim Traoré, Hana try against it. Mana today, Anya Saganya. Ibrahim Traoré, ọbụna ọ bụrụ ana na ihe mala aga agbagi na Ibrahim na o gburu mmadụ na o soro tale mmadụ na friji na anụ mmadụ juru na ụtụtụ esieli ya mkpụlamụ mmadụ apụta efi esieli ekidini apụta abalị esieli ya aba nwa na onye ka o ji ata ụtụtụ. We believe whether one, you must believe it. Kedu afọ that man nwụrụ no before Ibrahim Traoré wee bido nwe onye nke bagbu na Burkina Faso. Kaza for them, Tamos Sakara. Kenya de ka. Can only that one bo. Only can we book na Burkina. Yes. Onye wa change the name. Even na Burkina Faso ka na za before. Onye wa change to Burkina Faso. Only ya na bobu before, but check as them the 10. You understand? Then, the same thing about Walini and Nigeria. Oh, will have a tough time. The Malayan have a tough time in Nigeria. In the leadership of Nigeria, let us forget about Igbo. In the Igbo leadership, in the Nigerian leadership, the Malayan have a tough time in Nigeria. Oh, have a tough time by Abacha. That's why Abacha died in the city. If they cannot control, they will kill. Abacha. And the reason why Yejiro were AK, Abiola, the Golden Water, but never follow Nandia.
Choli use here where fully. This is the reason. Na ina aka watch onuni na ina aka today. But propaganda. Kadina Malonu, Nandi Agwarokwa, Abori, the agreement Abori between Gowon and the Ojuku stand there. Who are those people that called Gowon? Who are those people? Ufundi Ocha. Gowon understand and agree with the plan of the Abori, wanted to implement it. None Ojuku Wanaka Nataba Ojuku Walakia Tianakia Fanaba agree with General Akara. With General Akara. Read the history. Of full Britain have no Salano Ogo during the Biafra war. Without them, Nigeria will run your color. Fama milling wine. Of full Britain have. They use what propaganda against Biafra. Melunu na no leading state for the Biafra. Russia did not support us. Chinese did not support us. India did not support us. France never. France why not so go? I'll support one. France did not support us. Americans did not support us. Germany did not support us. UK did not support us. All of them, all the European countries, nobody supported us. Because Malonanye is stubborn. Black man is a very stubborn. Black man, no Igbo man.